Goomenti Anambra Steeti achụgo ndị ọrụ mmadụ abụọ na-enye aka wee na-akwado ya bụ ụlọ ọrụ n'ahụ maka iste na steeti a wee na-achụtaba gọọmenti Anambra Steeti ego maka ebubo eboro na ndị a ga nọ n'ihu wee na-arụzi ihe abụghị ihe eziri ha ọkasị nke kasị njọ bụ na ha bịarịrị nnọọ otu onye na-akwọ ụgbọala aka n'Ọnịcha ma mechaa reburu ụgbọala ya wee gbalaga. Onye isi ya bụ ụlọ ọrụ n'ahụ maka isi na steeti a chụtara gọọmenti Anambra Steeti ego Dr. Gregory Ezilo bụ onye kwuputere nke a oge ọ na-agwa ndị nta akụkọ okwu n'isi ụlọ ọrụ ya dị n'Awka, ebe Ngozi Obileri ga-esikọtapụrụ gị akụkọ a. Enwere ihe onyonyo nke gara n'oge gara aga ebe ndị ọrụ UBET na-arụrụ ndị AIRS ọrụ oge ha dọtụrụ onye ọkwọ ụgbọala na-ebu ndị mmadụ anara ego ma burukwa ụgbọala ya ahụ gbafere ọsọ. Ịkọwapụtazi ihe mere ndị ọrụ ha ahụ ji wee kpaa ụdị agwa ahụ n'agbanyeghị na ha mefere ya emefe. Onye isi ndị AIRS bụ Dr. Ezilo kọwapụtara na ihe kpatara ha ji wee mee ya bụ ihe bụ na ha enyochala wee hụ na ya bụ onye ọkwọ ụgbọala ahụ ji gọọmenti Anambra Steeti ụgwọ ihe ọ kwesịrị ịkwụ kemgbe ọnwa gara aga, mana ndị ahụ na-arụ ya bụ ọrụ kama ha ga-enwe ndidi ka otu ọnwa ha kwesịrị inye onye ọbụla ji gọọmenti ụgwọ iji kwụọ ụgwọ ya ma soo usoro dị n'ime ya, ndị gụnyere ịganata akwụkwọ ikikere ịkpa agwa ọbụla ha nwere ike ịkpa iji hụ na akwụrụ ya bụ ụgwọ, gaziri n'ihu wee mkpamkpa ahụ ha kpara nke ọ kọwara na ndị ụlọ ọrụ ha anabataghị ya. Dịka ọ na-ekwuzi ha na achụọla ndị ahụ kpara agwa ahụ n'ọrụ. Ọ kọwara na ya bụ ihe mere ha bụ iji wee mee ka ndị ọzọ na-eme ihe agwaghị ha mee wee mụrụ akọ karịa ịdị na-emetọ iru gọọmenti steeti a. Ọ kọwakwara na oge na-eteghị aka na ha ga-etinye akụrụngwa na ọnụ ụzọ ọbụla esi aba ọdụ ụgbọala dị iche iche ọkachasị n'Ọnịcha ebe ọ ga-abụ onye ọbụla kwa ụgbọala bata o wepụta ihe njirimara ya nke bekee kpọrọ identity card nke a ga-elele hụ ma o ji ụgwọ. Ọ bụrụ na o ji ụgwọ ọ laghachigakwa ụgwọ o ji, ọ bụrụkwanụ na o jighị ụgwọ ha hapụ ya ọ gafee, na ọ ga-abụ ihe a ga na-eme tupu onye ọkwọ ụgbọala ọbụla abata na ọdụ ụgbọala. Dr. Ezilo kọwakwara na ya ga-ewe mmadụ 21 ndị ga-anọchi zonu niile enwere na Anambra ma bụrụkwa ndị agaghị ama ndị ha bụ ka ha wee nwee ike na-enyocha ndị ahụ ezipụrụ ọrụ ịdị na-achụta ego gọọmenti steeti a ndị na-akwọ ụgbọala ekweghị akwụ. Si na ihe atụmatụ ahụ pụtara bụ ka e wee nwee ike kpochaa ma zachaa ya bụ atụmatụ ha wepụtara maka ịnakọ ego gọọmenti. Site n'Awka, abụ m Ngozi Obileri.